anyị kọwara ife a na-akpọ omenala dị one good 16 institutions. Mmadụ kwesịrị ịma ihe ọ na-eme. Ihe ụka na-akụzi na ihe anyị gbasara bụ omenala abụrụ ofu. Ọ bụ eziokwu. Onye akpata na ịpụta onye asị ka anyị mee ya n'usoro ụka, onye nke ọ ga-asị ka eme ya n'usoro omenala. Akwụ na anụ akụkọ ahụ, mana o kwesịrị ịdị etu ahụ. Enweghị ihe dịka na ihe eme nke a n'usoro ụka ma ọ bụ n'usoro omenala, maka na omenala bụ ka ndị si ebi ndụ, people's way of life. Ọ ya bụ omenala. Ndị na-efe arụsị a na-ebi ndụ ha usoro arụsị ha. Etu anyị si asụ Igbo kịta omenala Igbo ka ọ bụ. Etu anyị si eyi akwa ndị Igbo omenala Igbo. Etu anyị si eri ji, eri ede. Ihe anyị na-eme eji mara anyị bụ omenala anyị. Ndị Hausa nwere nke ha, ndị Yoruba nwere nke ha. Ya bụ si etigharịzịna gị anya ị na-aghọta ya ka onye na-efe arụsị bụ omenala. Ife arụsị dabara na nke anọ a na-akpọ ekpemekpe, ya religion. N'ime ya n'ala Igbo enwere ndị na-efe arụsị, nwee ndị na-eje ụka, nwee ndị na-akpụ isi n'ala, nwekwa ndị na-enweghị nke ha kwere. Ya bụ na nke onye na-eme n'ime ekpemekpe ahụ ọ nọ n'ime gịnị? N'ime omenala. Mana isi omenala bụ o bidoro n'asụsụ. Onye dobere omenala bụ onye. Omenala ekwesịghị ịnụpụ isi n'ihe Chukwu na-ekwu, maka na ụzọ asatọ na omenala bụ Chineke dobere ya. Asụsụ, kedu onye nyere iwu ka asụrụ asụsụ? Ọ bụ Chukwu. Ọkwa ya gwara Adam sị ya jee baba ụmụ anụmanụ afa, ife ọbụla unu bara afa ọ bụrụ ya. Ọkwa ihe o kwuru. Ebe a ka asụsụ si wee bido. Mgbe Chineke kewapụrụ asụsụ na papel, onye ji eke weta asụsụ dị iche iche kesekwa. Erimeri a na-eri, ọkwa Chukwu gwara Adam sị ya na ndị ya eri na nke ị gaghị eri. Afe a na-eyi, ọrụ Chukwu onye izi kwara afe iyi. Ọrịa kwara Adam na Ifu afe mgbe ha mesịrị njọ. Kedu ihe o ji agbasa anya a na-ekwu omenala? Anyị na-ewu arụsị. Na akwụkwọ aka ọkpụrụ na-etu ife arụsị si wee bido n'ụwa niile, ma etu o si bata n'ala Igbo na etu esi wee fibe ya. Ọ batara abata, ndị Igbo a na-efekwu arụsị gboo. N'ihi ya, ụwa onye enwe ụwa mana gị nọ. Chineke nyechara ntụziaka wee zitezie ọkpara ya, nwa ya na onwe ya, dị ọkpara ya, sọsọ ya ọ mụrụ, ka ọ bịazie kọdalụla anyị ihe bụ omenala. Ya bụ na Chukwu kwesịrị inye ntụziaka etu anyị ga-esi bi ndụ n'ụwa. Ọ ntụziaka Chineke nyere ka anyị kwesịrị na-elegara anya. Ndị ọcha kpọrọ ya people's way of life, ya ka a na-akpọ omenala. Ọkwa izizi Chineke nyere mmadụ okere eke bụ ọkwa ịlụ di na nwunye. Kpọrọ nne na nna aka, kpọrọ nne na nna aka. Ndị mmadụ jupụtasị na ime onye ọrụ, anya ga-emepego, anya ga-emepego. Ka ihe mmadụ jupụta sị na ime onye ọrụ n'ime Ezenwanyi. Ya bụ mgbe ọ na-asị na ime Ezenwanyi na ime onye ọrụ na ya ga-enye gị ọrụ n'ịbụ onye ozi, ile karịrị nne na nna Igbo. Maka na ihe ka akpara ihe niile a na-ekwu bụ ije n'igwe. Unu ghọtara ihe a na-ekwu? N'ịlụ di na nwunye ma ọ bụ ịlụ di na nwunye abụghị ya bụ the point. Ọ na nke ọrụ na ị nọ ya na imere gịnị na iji ya wee fee Chineke. Maka gịnị ka Chukwu ji gaa anyị? Na Chukwu ekeghị gị maka ibe a niile a na-akọghịrị. Ekwuru ekelesi mmadụ kọrọ nọnsensị bịa inye ya gịnị? Inye ya ọsọ. Ya bụ na Ezenwanyi bụ ka ị bịa febe mmụọ mmiri. O doro gị anya? O doro gị anya? Ndị bidoro iweta afọ a na-akpọ Ezenwanyi bụ ndị Igbo bi n'akụkụ mmiri. Ọ ha ma wepụtara afọ a n'ụdị egwugwo ndị dibịa ka esite etu a pụtakwuoro ekwensu mkpụrụ obi ụmụ nwaanyị. Unu mana anyị kọwasịrị n'akwụkwọ a ije gụọ ihe dịka 15 and 16 ịghọta ọfụma maka Ezenwanyi na dibịa edere ihe ebe ahụ n'akwụkwọ. Di
dibịa abụrụ ajọ ife maka na dibịa bụ mgbọrọgwụ na mgba akwụkwọ n'ụghọtara ihe a na-ekwu na dibịa bụ ajọ ife bụ ịgba afa ịchụ aja ọzọ nye chi ọzọ ya bụ ivoku alụsị mmụọ ọjọọ dị iche iche emebeghị ya maka ụmụ Chineke ya nwa na onwe ya bụ onye eze ọnya bụ eze na-achị ihe niile ekere eke o wee chie ofu nwaanyị eze kedu onye ọ bụ a na-ama aka a na-ama aka a na-ama aka ọzọ na ezo kedu mgbe eze ọ na-achị ma ndị nọ n'eluigwe ma ndị nọ n'elu ụwa ma ndị ọma ma ndị mmadụ ma ndị Igbo kwuchara okwu si ubelube megịnị ya bụrụkwa nke e mere eme ihe ọbụla jikọrọ eze nwaanyị ife ọbụla jikọrọ arụsị ife ọbụla jikọrọ otu nzuzo ife ọbụla jikọrọ ịchụ aja nye chi ọzọ na-abụrụ Jesu maka na aja nke a bụ nke Chukwu nna ji aka ya wee họpụta ndị Igbo na-achụ aja ndị na-akpụ ọkụkọ uyem ọkụkọ ewu ọkụkọ efi wee mechaa were mmadụ chụọ ya Chukwu wee zute nwa ya bụ Chukwu na mmadụ ya bụ ya chụọ ya mana Chukwu ma ụbọchị o kere mana ife ga-eme ụbọchị ya nwụrụ mana ife ga-eme mgbe ụwa ga-ebi ọnya ka o ji bụrụ na onye nwa bụ ekwucha ahụ ife ahụ o kwuru ka ị ga na-erubere isi onye ọbụla gara ịkwapụrụ n'ụzọ nke Chineke si ya gịnị ị gwaghị ihe Jesu gwara Pita mgbe ọ chọrọ ịsị ya ekwensu na gịnị etu a ka ọ dị maka onye amaghị ife a na-eme gịnị